egwu nke a bụ aka ọrụ sama nke oyoyo anyị nọkwa ka anyị nọ anụ na bebe obulu na agba nri odogbo ma ọ baba na bebe nwabakọ ajọ mọ na amala ọtọmọ sọnde nwabala ụnụ amala mụ na sọnde ma dewere na mmadụ ụnụ amala ebe mmụwa karịga nwere mmarụ nwoke ịgba igba nwanne n'eze di ya mba anụ na mbebe nwaba abụghị sonde nwa ọbabụ anụ na mbebe nwaba bụ ọgbara igba nwoke mụrụ akịja benjamin na mgbabọ melende gbamnaga onye mụko onye mmanwụ ka na treva odinigbo imu nwanne odinigbo ka na gbaba nwoke lụzo na mgbochi wobo ikuku bute egwu obute ụmụnne ụmụnne ewu ụmụnne ndị nke mgbe ụmụnne m na abụghị ụmụnne m ebe nọ onye mụko onye agbaba na kpọturugo odinigbo nwanne bụ ma nwanne nwanne m onye mmanwụ ka na atụrụ ebe odinigbo nwanne m odinigbo ka onye mụko onye agba anya malala obodo ka mze nwoke bụrụ ka nwere ọrụ bazụ na mmanwụdoba na reva ndọba na nlo mmanwụ ka na atụrụ ebe obodo na na n'ọrụ mmanwụ ịgba mgbe ewugoro mgbe ndị Igbo obodo na na n'ọrụ mmanwụ igwe dali igwe togo menugo n'egwu obodo na na n'ọrụ mmanwụ onyawa wee gwa ka njakịrị mmadụ kacha n'igwe togo the mentor akịrị ego oyimbo ọbụlụmọnugbo obodo basị mụza gwuregwu mgbadike dọnụ nwanne agalụmọnugbo obodo basị mụza gwuregwu nnadị wayete nwanne m nwa Chidekwe nwanne m menuegwu nnadị Chidekwe nwanne m nnadị amendo onye mụwa Chidekwe nwanne m menuegwu nnadị dọtụrụ nwanne m ihe emelimoliji nwanne m imelimoliji nwanne m ka mụgụegwu nnadị dọtụrụ ọkọ ngwọ adụmila na anụdo n'ịgba mgbo ike na-egosi agba nwanne be n'ụwa echeba na agwa nwanne ụlọ ọbụla eduha na-agwa ụta ibe gwugolu ụmụnne m ga-emu n'igbo ịmaba ya sa nwanne ewu mmadụ ka na-atụrụ ebe abalị ụlọbụla mapeta na ebe nọ izi chumoti nga nwanne izi chụale nke mbụ
raza na-agọ nwanne m echikela na-agọ nwanne m ka nja bụlere ka mbio nkene chikela raza nọ ewu na waịja echụmagbosa bụ nwanne m unu kelele gbosa nke mbụ obodo ibe ndị egwu na-eme obodo ma mmụga egwu atụ na beno mmela beno ndị na-atụ na-agbazigo egwu atụ na beno nwanne m na nwoke dị delta obego ka ọ na-alụ nwanne m oje liga atụ na beno nwanne m ka anyị daba nke ka anyị bio obodo ọwa ije iwu na atụ na beno onye gị cheni atụ na beno nwanne m oroda nke na-enye iwe ibe nwoke na-eme mmiri nwanne m ndị na-atụ na nwanne m ma mụje mgbe ọba ka mmụgo onye mụche ma n'imo ewu inuwe egwu lewu anyanwa egwu ka njekere mmadụ gị ike m okike oli akụ mmenọta na mmịata na m ndị egwu ekene gị oyi agbodobe nwanne m ka ndị m na-ata ka njelige gboze ke enuwe egwu ọgamọ na-aka okeke nke mbom nwanne bụri nwanne m na-enuwe egwu ụdagwara bụ nze nwanne m nze nwanne nke mbom ibe ndị egwu na-eme obodo ma mmụgụ egwu eji ike onye ame nwanne m onye amị na mpogo eji ike onye ame nugo n'egwu eji ike onye ame nwanne m nwanne bụ balụ nwanne m eji ike onye ame nwanne m nu egwu ngasịrị ụmụaka oji akọ ndị gba ka mmanwụ obodo mgbagbo ka mmanwụ obodo ka anyị jebe egwu enweke emeze nwanne m mgbabachi na-edo echebeke emeze adọmenu egwu akụso na m nwanne m ọkọgbo ịgbọngwo efinakụso nke gboo ọkọngwo egwu ọnwụ nwanne m ewu efina nwanne igido igi n'ebito bụ nwanne go ma nu egwu onye gwali pọta mmebo na mpoturugo ikenele nwoji nke gị nwanne gị ewu nwoke ozi ịgba nụgoche bụ nwanne ngwa na agbala la mmeko oche nwanne nwadị nwanne mewu oche nneze ịgba nụgoche bụ nwanne ọgwa nwanne kwetọ nwanne m oche nwanne m ode nwanne mewu oche onye eze nke si kwetọ nwanne m menuo n'ịgba mbụ ibe ndị egbo na-eme odogwu nwanne m nna dobe eche nwanne m ewu menuo
menwe obugo kato nwanne obugo obugo kato nwanne me enwe okeke na ki nwanne okeke na jo okeke na ki nwanne me enwe nwanne ke nwanne ewu ezayo na mbogo egwe ka nje kere odigbo okike the man excellency na mmịata na m ndị egwe ekene ego